7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jezie gwa ndị ya adịghị. egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ yorenụ ya nnọọ anyị gbomọrọ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 8 nke ọnwa 8 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa Clara na-ama biilu ka echi adịghị mana nwoke akụrụkwa chim Clara ịma o nwere mgbe abịara n'abalị nnọọ na-atụle aka klet katala biili niile ị na-ama m around 10-11 nke abalị ndina na-akwa ndina were anya otu a na-aga sili n'ọnụ achịli hụ ụmụokwu elu ụkwụ ndị flat bịa nọ na-agụ sili n'ọnụ bịa na aka klet biilu ndị mara m renji m fọrọ nkọịkọ shu tupolo tu kọpụ a ga-agbanye ya n'aka tu nzụtakwara gị abacha tu nzụtakwara gị nke a ngafe egesi nzụtara gị akpụ mmiri nzụta all sort of things. Lo and behold ma eweli aka elu tie onwe m n'obi so odogwu ka m gwọ maka na na-agbanyeghị biilu niile na-ama left right and center Uchenna Clever akụrụkwa chim akụ akpọrọ le nke pụrụ gị n'ọnụ n'ụbọchị ụnyaahụ na ị ga-esi eme August meeting n'ihi ya nje chọwa ka m ga-esi enye gị 100,000 ị ga-eji azụta akwa iji wee soro ibe gị mee ya bụ August meeting. Ịma emche na 50,000 ahụ n'oge ezu mana nọ Rolling Doors ka bịasị m na mba na 100,000 na mmewe simesi 100,000 ka onwe ike gbagotetu ka nwe ike nya ka ndịkwa ka ibe ịma n'ụbọchị ụnyaahụ kwa ka m bịara chọpụta na ihe m nwere na fonu m wụ nọmba sọwụhụ kọntaktị maka na akpọkọtala m ndị niile m ji akara ekwentị ha hafụ a you lend me money ha sị onye nke akọrọ gbago onye nke akọrọ gbatuo ọbụla dị my own close friend akpọrọ m ya sị m kọwara m story mere njisi gị na mgbede ụnyaahụ na ya bụ ije agaghị ekpe ọlịla na ị ga-epospon ya mana dịka Chineke si eme ihe ya early morning today good friend m akpọ m si uche m asị ya sị na ọ hụrụ miss call m si yes lekwa o lee nke m na-arịa ahụ oke ezuola m ahụ n'ihi biilu Clara mara m n'oge esi eme August meeting asị nsogbu adịghị na ka ilewe ka weekend a ga-esi adị si miniri ihe ya sị na ihe gazie na ọ ga-ese ndere m ego ma enyekwa gị sorokwa ụmụ nwaanyị ibe gị mee August meeting. Uche ọ na ọ ga-enye gị no come dey hype my spirit after na gị wụọ ya n'ala achọọ m ya Clara ntị ochiri gị ọ ga-enye gị ka make you see as e go be
All see make we see as e go be a finalize the be. You just gbam sị mgbagode ya trust ka anyị na-aga n'obi ka ji na-aka. Ya bụ okwu dị tugode mma ịnụ na ntị karịa ndị nke na-akọrọ m ogologo akụkọ. Ọ dị hụ comfortable na that reply. Gịnị mere ị na-adịghị comfortable? Uche ka m jụkwene gị. Ihe ọ na-emekwe gị. Ma ihe ọ na-eme Clara. Chimdi kachi atọ. Ma ihe ọ na-eme Clara. Gị kparịa n'udu mmiri, gị kparịa n'ọkọchị, kparịa n'ọgụrụ. Ị ga-akparịkwa n'ụtụtụ a mmiri na-ezokwa. Uche, are you going to insult me? Your shame catch me. Ordinary 100,000. Ya bụrụ na ọ wụ ordinary, were na ego gị jee gote ya. Were ego gị jee gote ya. If I comot now, you go be like say I dey comot. If I comot now, you go be like say I dey comot. Gị na onye ogbenye ọ naghị ebi. Clara, gị na onye ogbenye ọ naghị ebi. Go find that money o. Go find am. Ị na-enye m ultimatum. Ị na-enye m ultimatum ọkwa ya. This week o. Go find am. Today na Friday. Nna achọta ahụkwana ị ga-egbu m egbu. Are you going to kill me? No be say na Are you going to kill me? If I do somehow. Ya wụ ka ị motivate am ka ị sere m aka otu a uche m weta aka nke ikpere m ekpere na ọ ga-awa ọkọ. Ihe ga-agbanwe. Uche ekpegara m gị ekpere since no. Dị ka m gwara gị na nwoke asị m nwewe ndidi ka ele ka weekend a ga-adị. Gịnị pụrụ gị n'ọnụ ugbu a? Gị enyewa m ultimatum. Ị na-enye m ultimatum iwu huriwa. Iwu ndị huriwa na-arịwa na-enye mmadụ ultimatum. Ene Lucy. Mama m ụtọ ọzọ m ga-esi agwa gị ga-aghọta. Try understand me, baby. I don't like all this. Don't baby me, I beg your pardon. Me na-akpachapụ ha anya, ị nwere ike gaghị eso ha eme ghost meeting na and that's on period. Akpachakwa gị. Uche mama ụtọ ọzọ m ga-esi agwa gị ga-enwe ike. Kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele. Igbo ndị ọma iwu dị sansa ụtụtụ ọma nọ na abọọla chunotela. Olee otu unu mere? Asị m ya gaziere unu na-agụrụ n'ọfọ ngwụcha izu ụka ọma dị mma sị ya gaziere unu biko gwaranụ m uche biko gwara akpụzila n'ọnụ n'ụtụtụ a akpụzila uche na iprovokugo m this thing na wetin other men dey do why you go reach your turn you go come dey give me excuse. All fingers are not equal. Oliver kwuru ya. Must you be the small one? Must you be the long one? You know, aka niile aghaghị n'otu mana ha niile dịcha mkpa. Uche gị na onye ogbenye ọwụ na-atọ dị Clara nwoke ọcha. Uche ọwụ na ụta na oji m n'olu na. Ya jisie gị ike, ya jisigodi gị ike. Ọ dị egwu. Mgbanoruo n'omume, tọọ ntị gị n'ala ka ị wee nwee ike nụrụ ikoro ndanda. Orejigo. Na mbụ ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Vanguard. A chụpụrụ n'ọkwa gọvanọ steeti Anambra n'afọ 2006 maka na ajụrụ m ime Chris Anyanwụ osote m ka Chris Ngige kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na oke ide mmiri ga-akpa mkpamkpa dị egwu na kansụl ime obodo dị 198 198 local government areas dị na steeti 31 31 states dị n'ala anyị ka ọchịchị etiti dọrọ aka na ntị. Ya bụ okwu Peter Obi kwuru na ọ ga-achịso naanị otu ugboro ma nyefee bụ nnọọ okwu onye na-amaghị ihe ka Faruk Aliyu kwuru bụ akụkọ na-ada insult na akpụkpọ akụkọ Vanguard. Na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na asị Peter Obi enweghị mgbe o ji ego ndị Labour Party ma achụnta vote ka onye bụbu onye nche ego otu Labour Party n'ala anyị bụ Oluchi Ọpara kwuru. Mwakpo ndị na-achị nama na-awakpo ha. Ndị steeti Benue ejirila maka nke a jụ iri anụ nama na-erizi anụ ezi bụcha nnọọ akụkọ ndị dara gbem yom yom tim cham cham Clara na akwụkwọ akụkọ Vanguard. Uche, you reach to stop eating anụ nama. Na-egbuola ndị a too much. Ịma Clara chereke na-ewu abịa n'ọtụtụ obodo dịgasị iche iche n'ala Igbo o nwere ndị na-anaghị anabata nwunye nkịta. Ndị be anyị dakpo ya nwere nkịta. Okwe na-aghọta female dogs o nwere ndị na-anaghị anabata ha n'obodo ha. Interest what the history gị na-ahụ na o nwere ihe mgbawa obi ya bụ female dog merela ha n'oge gara aga.
mere ndị nna nna ha ji wee si no way anyị na ihe a agaghị eme gịnị agaghị emekọta dịka ndị ụmụgụma dịka ndị ụmụgụma. Thank you so much. Ị ga-akpa n'ọtụtụ obodo dịgasị iche iche, o nwere ihe ha na-asọ isowe history ya gị ghọta na o nwere ihe mere obodo ahụ ji kpebie na ihe dị otu a ha agaghị erizi ya. Ọ bụ otu a ka ọ dịkwa n'ebe Namadi, maka na o nwere ndị ga-ahụta ya dịka ihe mgbawa obi na-eji maka nama gbuo nwanne gị. gbuola ọtụtụ ndị na steeti Benue. Gị ga-akwa n'ihu na-erikwa nama ahụ. For what? O nwere ka ọ dị nọ. Amami na ghọta o nwere ka ya bụ ihe si wee dee ile anya ihe a ga-abụ ihe ndị ụfọdụ ndị na steeti Benue hụchara sị no anyị agaghị aga n'ihu na-eri anụ nama. Ndị otu ha bidoro ya na ọ ga-efewezi ụmụ ha si the history na ọ dịla ya agawa maka na ebe ọ bụ na ndị a na-achị nama, o nwere akụkọ ọgwụ hịọtụrụ na steeti Delta n'otu obodo ama dịka Jesi dị na kansụl ime obodo Ethiopia West. Gịnị mere ndị na-achị nama gara n'ọchịrị nama ha wakpo otu nwoke ọnwụ n'ubi ya, were nama ha na-atagbu ihe nwoke a kọrọ n'ubi. Nwoke ahụ abịarute bawara ha. Which is o kwesịrị ime. Gịnị mere unu ji were nama na-atagbu ihe nkọrọ n'ubi? Ka a na-ekwula ka a na-akala amịpụta daga ịchọ magbuo ya. Ndị amagbughị mmadụ ilekwa n'otu ha dị nkekara otu ha dị nkekara ihe ọgwọ na-enwe ihe a chama nke m nkekara ihe ọgwụ bọsa na-enwe ike ịnọgide n'ukwu. I'm telling you, so lanky. Ya hụrụ ya nwoke ahụ kwana amagburu na nwa ya nwoke so bịa ọrụ. Nwa ya nwoke ahụ agbara gazie ime obodo tiwe na ha lekwa ndị na-achụ nama egbugo nna ya. Naanị na o kwuru ka ihe unu ji chịrị ihe achọpụta bata n'ọrụ ugbo m. Mmadụ ga-anọ n'ụlọ ya nọpịa ihe, nọpịa mkpụrụ ihe. Chineke ekwekwala. Ọ gaghị abụ oke nke anyị. Amami na nghọta nke a bụ ọfọ nye m nye gị nwa na anyị ga-anọ n'ebe ka anyị nọpịa ihe. Nnọrọ otu a nnọpịa ihe kpam taa. Chineke ekwekwala. Chineke ekwekwala. Chukwu ajụ jụwa isi. Erili ihe m ihe ntara ahụhụ ka ihe were m ọtụtụ ọnwa gị kpọchie ntị were nama na-ata ya. Onye kwuo gị nọrọ n'elu ihe ya gbuo ya, igbuchaa ya gị sị ya ga-akwa n'ihu riwe anụ nama. Ọ naghị awa ọkụcha. Ịma nke o ji ewute m na ndị a mechakwa ihe a ọka na-akọ ha mmiri a na-aba ha ntị ha lakwa just like that. Ha laa n'izi alright. Ọ dị ego ike gwọrọ. Ọ dị ọchịchị etiti apụtala ma ọkwa dọọ aka na ntị na a ga-enwe oke ide mmiri ga-akpa mkpamkpa dị egwu na kansụl ime obodo dị 198 198 local government areas dị na steeti 31 dị n'ala anyị. Amami na aghọta 31 states ole fọzikwaranụ? Ọ fọrọ 5 n'ihi ya ị ga-akpachapụ anya. Ọ dị oke mkpa ị na-apụ n'ụtụtụ a were nche mmiri gị ma ọ gị sụrụ akwa mmiri sụrụ anyhow ma ị ga-eji akọva onwe gị. Please do. Code dị real. Ka ị ga-agbachago taa mana anyị abịa mkpịrị gị lungs gị ya ji gbaa gị ebe ahụ ịhụ na n'ụdị ọgwụ arụpụtawara anyị ugbu anyị zụga ị ga-anwekọta ọgwụ ihe na-ebe. Biko protect yourself. Prevention is better than cure. Chekwa onwe gị, lee ogbe ụlọ gị, lee ihe niile, kọva onwe gị. Ị na-apụ gị lee ọkụ latrik dị n'ime ụlọ gị, gbanyụsịcha ya, TV bọọbụ dị nnọọ. Kpachapụ anya biko, ọ dị oke mkpa. Kpachapụ anya. Chineke na-azọkwa onwe ya. Nwaanyị ọma Chris Ngige bụ onye bụbu gọvanọ steeti Anambra. Ọ ga-abụ 2003 gawa 2006 if I'm not mistaken. Apụtala kwuo na achụpụrụ ya n'ọkwa gọvanọ steeti Anambra n'afọ 2006 maka na ọ jụrụ ime Chris Anyanwụ osote ya. Ọ jụrụ iwere Chris ka ya na Chris rụkọ ya ma Chris Ngige nke a Chris Anyanwụ asị ka enwezie Chris Square ya ajụ mgbe ahụ no taa na kedu ka ọ ga-esi wuru Chris abịa nwe ha akpa anọda Chris Anyanwụ. Chris onye mere ya ahụ n'ọnwụ nọ maka na ọ jụrụ ịkpọrọ Chris Anyanwụ dịka osote ya mgbe ahụ. Aha Chris Anyanwụ na-adasikwa n'ike amanya ama n'ọkwa ọchịchị na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị politiks. N'ozugbo ọ jụrụ akwanwa ya otu a ka akpakọtara ya kwapụzie ya n'ọkwa ọchịchị gọvanọ steeti Anambra. Onye na-agba ya ajụjụ ọnụ na-ajụ ya sị ha afọ a kedụkwanụ ka isi efiili ugbu a obiọma ọ dịkwa gị? A sị wel gịnị ka ọ ga-ekwu? N'ọwụ uche Chineke. Enwe mmakwara ọ na-akwa na ya. Chris makwara mma. Chris Anyanwụ makwara mma. Chris Ngige makwara mma. Ịkrọshwala
mba ha nnakwa na ị crush wala ihe nchọrọ ịjụ gị make I tell you say ị crush wala ebe Chris anya nwekọ ngige ka ị na-ekwu the handsome. ị crush wala already No now. ọ na-adịara gị izi n'ihe iluzu nnọọ control jewe wedara Harakwanu. Okwe megi sige. ọ dị egwu crusher onye ọbụla ị hụrụ ị na-akrush ị ga-emecha hụ onye arụ otu a crush wa Why are you like this? gịnị mere na aga adị like we are discussing politics ugbu a ga gawa na love No now. Uche hapụkwa n'okwu. Clara kpachara anya ka isi love na-agbawakwa obi be careful be careful ọ dị egwu ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Daily Post gee ntị nwune ndị uwe ojii agbajiela shọwere aka nri ya n'ebe ha kpọchiri ya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na okwu Peter Obi kwuru na ọ ga-achịso naanị otu ugboro ma nyefee ebutela oke isi agụgọ n'etiti ndị ji aka oke na mgbago ugwu ala anyị ndị na-akwado Sowore eyiela egwu ime ngagharị iwe gbaa gburugburu ala anyị n'ihi njichi ndị uwe ojii gara n'ihu jichie Sowore bụ akụkọ ọzọ anyị hụkwara n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Jonathan adịla njikere ugbu a ịzọ ọkwa onyeisiala Naịjirịa ebe ọ gaala zute ndị okenye mgbago ugwu ka akụkọ a nụrụ okporo ndị agha ala anyị agbagbuola imirikiti imi ndị ọkpa egbe banditi na steeti Zamfara bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na enwe n'obi iko n'elu n'otu obodo na steeti Delta dịka ndị na-achị na magboro otu onye ọrụ ugbo ọwụ n'ubi ya ozu ya dọrọ Naịjirịa chọrọ ọtụtụ otu ndọrọndọrọ ọchịchị ka gọọmenti ka Peter Obi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị emeziela ya bụ nsogbu unu na-enwe n'iji igwe kọmputa achọpụta ka okpu ule WAEC unu siri gbaa n'ihi ya jee mara ka okpu ule WAEC unu siri gbaa ka otu ule WAEC gwara ndị lere ule WAEC nke afọ a onyeisiala Bola Tinubu ahọpụtala nwa amadi ama dịka Abdullahi Ramat dịka onye isi oche ụlọ ọrụ na-elekọta ụzọ esi eji ọkụ latrik eme ihe n'ala anyị bụ Nigerian Electricity Regulatory Commission maọbụkwa NERC n'aha mkpirisi bekee njichi ejichiri Sowore bụ nke na-ezighị ezi n'iwu ihe ya bụ Sowore mere kwesịrị ka a na ya n'aka ebe ka otu onye ọkaiwu awụpụrụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 jee wepụcha ya bụ eserese posta Tinubu unu ji wee gbaa ala anyị gburugburu ka otu pati African Democratic Congress bụ ADC gbara otu pati APC ngagharị iwe kpụ ọkụ n'ọnụ atabarala na steeti Zamfara n'ihi mwakpo ndị ọkpa egbe bandit ezinụlọ mmadụ anọ anwụọ n'otu mgbe na steeti Borno dị ka ha gara kurucha ihe na-enyo enyo ịbụ anwụrụ si n'igwe na-enye ọkụ bụ jenaretọ bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka nọ m na-ele ka ihe si aga n'otu pati PDP
anaghị m ama amụma ịgbahapụ ya bụ otu pati PDP ka Ugochi nyere kwuru. El-Rufai ka bụ onye otu pati APC. Ihe rawa anyị ahụ anyị ji akpọtụrụ ya ka onye ama ama n'otu pati APC na steeti Kaduna bụ Bashir Jamo kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham klara klara na akwụkwọ akụkọ Daily Post. Chai, El-Rufai na aka na-enyekwara ndị APC aka ka onye ya na-eji agba ya ịgba ọnụ. Alleged ama m na wọta alleged okay awọta mana asị ebe ọbụla smoke nọ nye ya time ga-ehụ gịnị anwụrụ ọkụ nke wụ ọkụ atabara. Okay, Ugochi nyere kwuru na ọ ka na-ele ka ihe si aga na otu pati PDP na kwubede na ọ na-agbahapụ otu pati PDP mana ọ ka na-ele ka ihe si aga na ọ na-watch proceedings ọ na-aghọta ka ọ maragodi ọ mara ka ihe si agagode sa anya ka ọkpa na-ele dị ka ndị a na-ele dịcha nnọọ ka onye si na famili a na-ele you understand na ọjọọ sụrụ were anya nnọọ dịka ebe kochi na-ekiri ndị ọ na-enye ọzụzụ n'otu egwuregwu bọọlụ ka ha si adụ pasị ha ọsọ na watch proceedings and I'm watching proceedings ka mara kene ka ihe si aga n'otu pati PDP. Nwaanyị ọma, ezinụlọ mmadụ anọ anwụọ na otu mgbe na steeti Borno ha ga-aga kurucha ihe a na-anwụrụ na-esi na jenareto apụta uche mgbe niile ka a na-ekwu okwu ihe a ụfọdụ ga-ele jenareto ha adọwa ya na paseji gbanye ya ihe ahụ na-ekwubata n'ụlọ ha na-ekuru kpọchicha ebe niile a na-ekuru ama na ihe ahụ dị very deadly and dangerous. Asụcha deadly na dangerous kedu oyibo ọzọ na-esochi ya azọ? Which one? How? Oyibo atafarala mana ọ dị deadly and dangerous ka anyị were ya ebe ahụ deadly dangerous. Ọ bụ naanị anwụrụ na-esi n'igwe jenareto apụta ma nke ụgbọala o nwere ndị ụgbọala ha o nwere anwụrụ na-akwụbata n'ime moto ha na-eku gị dị comfortable na-eku afọ na-eto gị ka ewi hụrụ ka na-echi na-ahụ ya buutu na-abata n'ime moto ọ naghị eko mmadụ ndụ ọ na-egbu ka ọrịa ọgwụ oke ị ga-emepechi windo ụgbọala gị na-emekwana ya gaa rụọ ya ọrụ gaa rụọ exhaust rụọ ọrụ ya ọrụ ọ nwere ụgbọala ndị anyị na-ahụcha nwaada nwoke ọcha klara gị na-ajụsị gịnị ji ụgbọala abalị ọkụ otu a ka anwụrụ si na ya apụta otu a ka onye ọbụla na-eku passengers na-eku a na-eti ọjọọ ụlakpọ so ọjị agbala owere sempos ka o bido ha ọzọ Chinekele. Nwaada nwoke ọcha klara talking about na ebe ọbụla anwụrụ na-ahịa onye ya time a ga-enwe ọkụ. Jonathan akụkọ ya dawala elu n'ala na Jonathan adịla njikere ugbu a ịzọ ọkwa onyeisiala Naịjirịa na ọ gaala zute ndị okenye mgbago ugwu. Akụkọ a ka anyị ga-eleba anya n'ụtụtụ a n'ihi ya gawa Facebook. Amaghị m ihe mere ị gabe Facebook ị garuo na Facebook jiri nwayọọ were capital letter dee Eko FM ikilike ya kpam gị kiriwe anya ebe a nwee ike drọpụ ozi gị zibata ozi gị na ajụjụ a kedu ihe ị nwere ikwu gbasara akụkọ a na-ahịọtụ n'elu n'ala na Jonathan adịla njikere ịlọghachi na-agbagharị mara ihe a ga-eme ihe a wee bụrụ ya mana okwu anyị kpụ n'ọnụ gbasara Jonathan akụkọ a na-anụ n'elu n'ala na ọ bidola gbagharịwa
o bidola nnọọ inome kewa move ịlọghachi bịa were okoloto otu pati PDP tiketi ha zọkwa onyeisiala Naijiria n'afọ 2027. ya bụ akụkọ wee gaa n'ihu na-akọ na Jonathan sị na ọ ga-achị so naanị gịnị otu ugboro ọchịa ya bụ otu ugboro ya enwe ike mee gịnị nyefe. Peter Obi sịkwa ọ ga-achị otu ugboro enyekwa efe. The story adịla as strong as bịa si ike n'elu gịnị ike inyonye anya n'akwụkwọ akụkọ nke a ga-ịhụ ya inyonye anya n'akwụkwọ akụkọ nke a ga-ịhụ ya ya bụ akụkọ na-ada n'elu n'ala. Ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ ị na-ahụta nke a dịka nke ome dị na ya? Gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Gaa n'ihu nwaanyị ọma. 2027 mgbadamgba ga-agba British ga-agba German. A ka nwekwa ndị ka ga-ezelitekwa isi o. Ama m ịghọtara. Uche mụ na ga-ama na Jonathan ga-emecha nwee interest ọ na-abịa ịzọ. We don't know. Likewise, Nigerians amaghị m enwere m interest. Oh, thank you. I can come out to me anytime, any day. N'ihi ya ndị obodo m chebiri m. Uche hapụ, ị ga-apụta, mpụta, you support me. Mụnwa awụrụ vice gị. You support me. Nwụrụ campaign DG gị. Ọ gị ga-achụrụ m emere m achụnta vote. Don't worry, ị ga-ekere ndị ga-emere campaign iri nklara. Ndị ọbụla ga-emere campaign gị nwa ga-ekere ha nri. Na you go share food for them. You know like me, you know wish me well. You go there my back now. Gị nwa nọrọ n'ihu. No now. Nwoke a nọrọ nwaanyị n'azụ mbak ya gị. Ọtụtụ ụmụ nwoke apụtala. Ka m rụzie nwaanyị ga-apụta. How you see am? No like am. Clara, don't provoke me. Don't anwakwala anwa gị kpapụ m iwe. Nwakwala anwa. Ka ọ dị otu pati African Democratic Congress ebe a na-ekwe n'aka ADC apụtala jee gwa otu pati APC na ha ji ewepụcha posta. Ya bụ eserese posta Tinubu eji wee gbaa ala anyị gburugburu. Mana steeti ime ebe a Tinubu ebe niile Tinubu ewere posta nyachu ebe niile. INEC na-ekwu okwu ọ dị too early ibido mewe campaign kpọọ na okwu aha kpọọ nụ gịnị okwu aha si Tinubu ọ dị too early ime campaign ọ bụ otu a na-esi ekwu ya gbawawa ọnụ enyere gị igwe okwu ga-ekwu okwu gangam gị na-aka ọ dị too early gịnị anyị hụchara posta ya na steeti ime ebe a o juru eju emechakwa masị amakwa ma irula 2027 ka ihe ọfa nọ ihe a asị m 2025 sịchịkwa m 2027 ka campaign si bidola very early. Ọ dị o nwere oyibo batara n'uche appalling. Ọ dị appalling. Ịsụcha appalling gị sụ Apollos something like that. Ya oyibo amaka onye maka esi asụ oyibo karịa ihe a na-adakwa n'ọnụ. You know, marrying the slim diva ha. Appalling. It's so appalling. It's so appalling. Yeah. You know, I can't stoop solo. Chogging. O si eboro ya. Oyibo na-atọ. Oyibo mara mma o. Too much. Oyibo mara mma. Onye ma ya asụ. Ọ ga na-ada ya na-atụchapụshi ya n'ọnụ. Question. Let me ask you this question. You know, ya bụ ihe na-atọ dị nnọọ zere n'ọnụ. Mana onye na-amaghị asụ gị metewere ya ebere. Ya bụrụ na o ji maịkị gị si ya nata ya maịkị biko ka ọ hapụ ibe akwa. Ọ na-arahụ anga issue. Iti na-enwenụ anga issue easily. Isi ya na ozolo ya na anya were n'Igbo kwuo onye ka anyị That is why mistake ị ga-eme n'ụwa a ile onye agbụrụ gị na ya emewe argument. Chineke nna. Ya nwa achọghị ịbịa west wa time ọ gbawa na ntị gị hụ na ya bak ya okwu ahụ unu ga-eji oyibo sụrụ na-aga ya brek ya kpam ute ofu ụra ogwe amanye gị na ntị. Ya ka ọ dị ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Punch. Gee ntị. Ezigbote ọgba aghara abatala n'otu pati African Democratic Congress bụ ADC n'ihi Atiku asịkwala Obi asị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na mkpọka ụgbọelu kpọkara na mba Kenya egbuola mmadụ 6 dịka ụgbọelu kpọkachara na mba Ghana. Peter Obi akatọọla nleghara a na-eleghara ndị uwe ojii lara ezumike nka n'ala anyị anya kpọọ oku ka enwegharịa ụgwọ ọnwa penshọn eji akpụ ha. Ndewo. Ya nke a dịkwa n'elu oku akpọrọ akpọ. Ọ wee bụrụ ya ụmụnne ihe bụrụ akpọla oku ole? Akpọla oku several times. Ke nke azara ke nke amanyere ọnụ. Ọ dị ego.
isiwe Chineke nyere anyị aka Exactly. ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ oghere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-agbapụ ya ọsọ nyenyekene ya anya bụ akụkọ a na-ada n'elu n'ala osi Douglas ya daga wedarala osi wedarala ya daga agbala daga ọjị daga ọlụ ebe niile gịnị na-ahịọtụ Jonathan chọrọ ịlọghachi second missionary journey bịa jiri okoloto otu pati PDP zọkwa onyeisiala Naijiria akụkọ ahụ na-adị as strong as na-esi ike strong because anọ m kepu na Wike is aware. n'ihi ya gbara gawa na Facebook ịgaruo Facebook jiri capital letter Deko FM zibatara anyị ozi ebe ahụ gbasara ihe ị chere gbasara nke a nọrọkwa ebe ahụ emekwala ngagharị. In collabo with Cedars Dev Surprise Hub and Racing Craft. Don't land again, Owerri Mega Trade Fair 2025. Vendors from Aba, Port Harcourt, Ogun, Onitsha, and Lagos State go dey Owerri for 4 days. You businessman and woman, civil servants, government officials, and the general public come out in mass because the opportunity to buy things cheap don land. You be vendor and you wan showcase wetin you dey sell or ya make you smile. Opportunity don dey for you. For just 25,000 naira, you don get stand be that Venue, Igbo State Council for Arts and Culture, Mbari Cultural Complex, former FSP Park. Time 9 a.m. daily. Date 20th August to 23rd of August 2025. Or ya green us 081 182 21462 080 601 90259. Remember say your trade fair na our trade fair Echo FM. ụmụ nwaanyị Imo ndị ọma anyị na-asị unu nnọọ maka nzukọ Ọgọst meeting nke afọ a unu na-ewepụta atụmatụ maka nkwalite obodo anyị dị iche iche nakwa steeti anyị bụ Imo anyị si Chukwu gọzie unu biko werekwa na ohere a leba anya n'ihe gbasara ịbụ ụmụ nwaanyị ugwu bụ nke a na-akpọ female genital mutilation n'asụsụ bekee. Ihe dị otu a enwekwaghị ọnọdụ n'ụwa ọhụrụ a anyị nọ n'ime ya ugbu a. Ọ na-ebutere ụmụ nwaanyị nsogbu dị iche iche. Ozi anyị nwetara na nso nso a site n'aka ndị ọkachamara n'okwu ahụike gosiri na steeti anyị bụ Imo ka akparamagwa kacha njọ n'ala Igbo niile. Nke abụọ bụ ihe gbasara Imo Health Care bụ atụmatụ gọọmenti Imo steeti wepụtara iji hụ na onye ọbụla bi n'Imo nwetara nlekọta ahụike na ọgwụgwọ ọrịa n'efu. Ka ọ dị ugbu a ndị ọrụ Imo Health Insurance na-agagharị na-edebanye aha ndị mmadụ maka nke a. Biko were na ohere a kọwara ndị ezinụlọ unu mkpa ọ dị ịga debanye aha maka atụmatụ ọma. Anyị ji aka na nzukọ nke afọ a ga-amịta ezi mkpụrụ. Ozi a si n'ụlọ ọrụ Imo State Orientation Agency bịara unu. Una dey lis ten to Echo FM 100.7 Owerri. Make you no touch that dial o. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Igbo mụrụ nze ma ọzọ
a na-aga na-aga na-agakwa na-aga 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 na-agakwa na-aga ma a na-agarubeghị ebe a na-agala egele ije ka bụkwa ọgịga mana ka ọ dị ndị nne m ama isokwa awụ nwaanyị ndị nne m ama ezinne bire ndị nne m ama ezinne bụ ihe na-ele gị ọ mgbe eruru ihe a wiki ya gwụrụ inye hom si ngwa kwụ ịgagodo ụgwọ Ọgọst meeting na-atajirila Ọgọst meeting oge a na-eji ama ụmụ nwoke bụ ilu Ọgọst meeting aga m asụkwa ntọrị ka Ọgọst meeting ọrejigo nwune sweet mother ya gaziere ụnụ wee bụrụ ya anụ gba ajọ ọsọ agbanyere ya ajọ egbe ebe ọbụla a na-ahụ rumo lezie anya o nwere truth nọ na ya amami na ghọta ọ tawala ịma ma junior brother ji agba na ọ bụ small ka butterfly ji aba ime ọhịa na ghọta n'ụtụtụ a chọtụrụ ka anyị nwee ike lebatụ ya anya bụ akụkọ a na-ada n'elu n'ala ọ darala ebe a ya darala ebe a na gịnị mere na Jonathan chọrọ ịlọghachi second missionary journey bịa nnọọ jiri okoloto otu pati PDP jizọ ha ọkpa onyeisiala Naịjirịa na this time around ọ ga-achị naanị gịnị otu ugboro one tenor ọchịchara ala ya awụsa ọwa nye gịnị efe ajụjụ anyị na-ajụ gị na ụtụtụ a ọ bụghị jambo question gee ntị anyị chọrọ igbu ya nkenke ị na-ahụta nke a dịka nke ga-enwe isi gịnị dịka ị nwere ikwe gbasara nke a ọrejigo ike agwụla mana ka mma masị a na-esi n'ụlọ mawa mma tupu apụwa ama Clara o nwere truth ị hụtara na ihe a uche ihe ka na-agba m gharị maka ihe m ji ekwu na uche ka otu a ga-esi eme ya Peter Obi na-apụta Jonathan na-apụta Atiku na-apụta Atiku kwesịrị ịbụ onye mbụ ya nwawogode every year ya nwa na-anọ asọgode ya tigode Atiku first Erufai mmadụ anọ adịghị na now Tinubu sorry why you dey do like this now sorry you know say Tinubu a ga-achụpụ gị na Nigeria abeg go me no vex Tinubu Atiku, Peter Obi, Erufai, Jonathan, etc. Tiga etc ya. Suzie ya kwa Amechi. Onye ọbụla nwechara interest. Anyị amagbekwa nke for now. For now. Uche, ka ga-esi atụzi vote a. Ka onye a ga-enye vote ka onye a ga-ahapụ. You know? Uche ihe akwala ike nketa ori ezi. Anyị amaghị ma show were ọ ga-azụ ha nụrụ na agbaji ndị uwe ojii agbaala ya aka kparara gbakapụ ya aka gbajie ya aka nri ya. N'otu oche ndị aka o ji eme n'ohe wevuru ndị mmadụ ịma tageti alaka ahụ o ji eme kampen gbajie ya ụmụnne ike ya gwọrọ ebe kode ya bụrụ na ị chọrọ izibata ozi na ya bụ isiokwu anyị ji n'aka n'ụtụtụ a gị gaa na Facebook gị jiri nwayọọ jiri capital letter dee Eiko FM kliki kpamkiriwe anyị live zibatakwanụ gịnị ozi gị mana ọ bụrụ na ị chọrọ ịkpọbata n'ihe omume a ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20000 0707 454 1014 0707 454 1014 biko ịkpọbata n'ụtụtụ a gị gbalịa gbuo okwu gị nkenke ịbọ ewe nke a kụchapụla ịbọọla chi Uchenna ya dịkwara gị mma o ndewo ụtụtụ ọma gị na Clara nwaanyị eze mkpọga ya gaziela nụ gị Uche jisi ike mee ka echọ na Clara jere Ọgọst meeting nsogbu adị aga m agbalị gbalịsie n'ike ya nye nsogbu mebi ị ga-ego okay thank you so much thank you in advance
so okwu anyị kpụ ọnụ maka good luck aha m Austin Ben echi m ụmụgwọ m akpọga otu mkpu Jizọs ka eji mara m so maka okwu good luck anyị na-ekwu maka good luck eze onyeisiala na nghọta ke m ọ chọrọ ka ọ bịa mezuo oke ya ma ọ chere fụọ ntị na mbụ and ọ dịka chọrọ imezi abụọ so ya ka o ji chọọ ka ọ bịa bịa dọọ ga-ale ma ọ ga-nwe isi ahụghị eji achị ya wefụta ya na ya bụrụ uche ma ha ga-ahafụkla Peter Obi ka ọ bata maka ma good luck chọrọ ka o mezuo eto na abụọ ya ọhịa nghọtara gị na ya gaziere ndewo ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha ịbọọlachi ya ewo nke a kụchapụla ị ga-agbalị kpọghachie ka ị wee nwee ike tinye ike n'ọnụ n'okwu ọ na ebe ahụ Hello. ụtụtụ ọma Na morning o. gbapụ ya ọsị nọ Ana m ekene unu ọrụ na-arụ. ndewo onye na-ekwu akpọpụ Igbo nwogo akpọpụ Igbo nwogo so ihe m na-ekwu ndị amata ihe a na-eme ekwuru okwu Peter Obi na ka Peter Obi pụta Jonathan apụtago na Amaechi pụta anyị nwanwu ndị Igbo ka m gwa unu okwu ọsọ ụzọ ọkụkọ pụta unu tinyere Peter Obi votu ama na etinye ya Tinubu agaghị ekwe anyị tegoro Peter Obi votu nwụ our brother ihe na-eme ndị Igbo n'obodo a adịghị mma ka ndị Igbo chịkọtara Naijiria gwụrụ 6 months onye si ka m gwa unu ọ dịrọ mma anyanwụ owu anyị abịara abịa na dis Naijiria ọkwasị na anyị wụ Igbo one Nigeria ka ndị Igbo chịkọtara ọgwụrụ a month onye si ka m gwa unu this morning ndewo o wee bụrụ ya ka bụ uchoro obi gị uche bụ akpa onye ọbụla nye nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya m na Facebook anyị n'ozi nke a si n'aka Emos Kalụ o si akabozibata ozi ya ọsọ ụtụtụ ọma beautiful family na ocheghị na nke a ga-enwe isi yo na oche nwe dịka o si chee na nke a ga-enwe isi na ebumnobi Jonathan agwụchala ịbịa nnọọ belatara Peter Obi vote reduzuora ya vote were mmeri nye APC n'ihe awụ ndọrọ ndọrọ ọchịchị fia hu no fia dem ọ dị egwu gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Felista ala na-eme ọ sị ndewonu ndị ọma uche na uche ọ sị ndewonu ndị ọma uche ọ sị ha na-achọ gịnị ha na-achọ ịzọ ha uche ka ihe o dere ihe mụnwa aghọtaghị ihe ọ na-akọwa ọ sị ha na-achọ ụzọ ha ga-esi emebi votu Peter Obi ọ is not good o ndewo ka ọ dị ahụ na m ozi gị blessed si irete ọ sị we are looking great this morning okay na-aghọta ọ sị na ọ na-akwado ka Peter Jonathan pụta maka na ichehụ na ha ga-ahapụ onye Igbo ka ọ chịa Naijiria na enwe enazide ya gaziere gị nọ ịbọọlachi Bọlachi Uchenna Clever na Clara ndewo si n'akụkụ redio gị pụọ ịnọ onye fim esi na egbu na-akpọ ihe gbasara ọchịchị Naijiria akwụla ise nwanne m nwoke onye ọbụla onye Naijiria chọọ ka Naijiria gaa n'ihu kwesịrị na-ekwu okwu Peter Obi by now ihe ọla gbasara Jonathan wee mebi votu ndị Igbo iji gọtụkwa ya na anyị bịara abịa n'ezie Uche o nwere ịgụpụta n'akwụkwọ akụkọ ihe mere eji chụpụ Chris Ngige ọwụha Chris anyanwụ ọ Chris ụba maka na Chris Ngige jụrụ iwere Chris ụba dịka osote udo dịrị gị na Clara biko ya ewutele gị ọ ga-abụ ihe ndị oyibo na-akpọ mistake ọ Chris ụba mgbe m gụrụ ya n'ụtụtụ na akụkọ sịrị agụrụ m ya na Chris ụba Chris ụba na ọ ga-abụ mistake nọ ịgbalịala spọtụ ọnụ ya kedu spọtụ ọ ga-awụ ya meribi anya ajụọ ya mana ịgbalịala ya nọ ọ Chris ụba ọwụghị Chris anyanwụ ya gaziere gị gaa n'ihu na Facebook anyị nwaada Nwoke Clara n'ozi nke si n'aka Chibụzọ Val ọ sị m n'eziokwu na nwaada Clara na ịmakwara mma na ya na kọpụ anyị bịara n'ọgba ya na aka efe etowelenu ga-agaghị etonu ma onye gbanyere kọpụ ya wụ the first kọpụ m gbanyere Clara before ya achọwa design ndị nke Adamekisedek ahụ n'ozi nke si n'aka Okeye Kinsi ọsụtụtụ ọmụuche na Clara nwaanyị ọma ọ sị ya si steeti Anambra zibata ozi na Jonathan chọrọ nnọọ ịbịa nnọọ mebe onwe ya wuo onwe ya n'ala
na o kwesịbị ya nnọọ bịa mewe ihe ọ na-eme na o mee ya na ọ ga-awụ onwe ya n'ala na Wike na Tinubu chọrọ iji ya nnọọ lee vootu Peter Obi kee ya abụọ. Ọ dị egwu. Ahụla m ozi gị n'ụtụtụ a Ugwu Obinna Oluchukwu. Ya ewutekwala gị dịka nsikwa wee kwuo ya na mbụ ezefọkwa otu a ga-adị na-ata anọ mamina ghọta otu ọbụla anya dịrị ala ọkpọrọ akpọ a ga-adịkwa na-ele ya ele ghọta n'ihi ya ka ọ dị ka anyị lọghachie n'ekwentị anyị ị bọọla chi ya ọka n'ebe ahụ nke akụchapụla ụtụtụ ọma. Ụtụtụ ọma Uche na Clara. Ndewo. Charles Shiwoba nke akpọ. Gbapụ ya ọsọ Charles. Ụjọ ji APC. Ọ eme mgbe ọbụla ụjọ na-eji ha chọọ ebe a ga-arịda aka. Ihe a chọrọ ime ya ahụ ka ha lee ma ga-akọnyelata ikuku Peter Obi site n'ịkpọpụta Jonathan nọrọ onwe ya onye abịakwala bịa ya tawa Jonathan ụtawa bịa sịwa na Jonathan ụwa ajọ mmadụ Jonathan iwu ya ahụ akụkọ asị ya ahụ okwu ha bịa osowere na-afanye Jonathan n'ọnụ na ọ gara aga zute ndị gbago enwe onye o zutere ya ahụ akụkọ asị ikuku Peter Obi ahụ na-ebu ha ga-eburu ọgọdọ ha burukwuo ha ọwụ ụjọ ka ha atụ ihe ha oha onweghị ọzọ Jonathan nọrọ onwe ya na-eme ihe ọ na-eme onwedị ihe gbasara Jonathan na ya ọkụ na-apụta. Ndewo ya gaziere gị nọ ahụna m ozi gị n'ụtụtụ anụfọrọ Yunan Chibuokwe m ọ sị m fakti this is a setup ka Chineke meziokwu ya gaziere gị anụfọrọ Yunan Chibuokwe m gbapụ ya ọsọ nwaada nwoke ọcha Clara. Uche n'ozi nke si n'aka Azubike Everest si Christ Church Road dị n'Owerri zibata ozi ọsụtụtụ ọmụche na Clara nwaanyị ọma ọ si na ndị a na-achọ nnọọ ile Peter Obi ya nnọọ ka ịla ya ụkwụ na onye a plan ọjọọ ha nwere ebe ọ nọ. Ọ dị egwu. Ahụna m nke gị Grace Chisomosi jisie n'ike Uche na Clara wee bụrụ ya bụ Uche obi ga-adakwala ụda ị bọọla chi ye. Agọọla m chi ọgụ Uche olee otu ụlọ dịkwana? Anyị dị nnọọ mma ndewo. Ya dịkwara ụnụ mma. Aha m bụ anyị ya m Chikere esi m ụmụ na-aṅụ ọmụma Ezewan n'ime mba nọ na-akpọ ọgụ Uche na ajụjụ a unu na-ajụ taa aga m echeta mgbe nwunye Goodluck kwuru okwu sị na ya na ezinụlọ ya na-enwekwa ha enweghị ebumnuche ịbata ha srọk ọzọ na ha ga-asọpọtụ Tinubu 2027. Ndị mezikwara ya jipụta na-anụ hakwa na Goodluck nwere mmasị ịpụta ịzụ ọkwa na 2027. Uche ka m gwa gị eziokwu Goodluck Jonathan enweghị ebe ọ pati ị ga-ahụkwa mgbe ọ ga-apụtakwa gwa unu si ya na-efegharị n'ụwa asị Tinubu na Wike chọrọ iji akụwasị obi ndị mmadụ ha emekwa elu mekwa ala ọwụ Peter Obi ka anyị ma ya dịkwara unu mma. Ndewo ya gaziere gị. Na Facebook anyị na nke a si n'aka Comrade Abed Chidemos onye yiri onye fe eze eri aka o si na Wedra Road dị n'Owerri zibata ozi ya ọ si aka chiburu ala anyị bụ Goodluck Jonathan ịpụtakwuo na ọ ga-enwe mmasị isi azụ ọkwa onye isi ala afọ 2027 na nke a bụ iji lee ndị South East na South West kponyere ha aja na garị na ịbịakwala Peter Obi mee gịnị kụgherie ya anya ya gaziere gị nọ Comrade Abed Chidemos gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka ambasadọ anya lebechi si ụmụogolo dị na kansụl ime obodo Ehime mba nnọọ ọsụtụtụ ọma my people ndewo ọ si Goodluck na-achọ nnọọ ịbịa wuo onwe ya n'ala mee onwe ya inyo n'elu inyo na ndị a ga-elekwe ya otu a lee ya wụọ ya n'ala agba nke abụọ
They will mess him up at 2. Oh, Diego. Me na ye ekiri anyị na Facebook, you are missing a lot. Mami na wata? Oh no, you are missing a lot. Na wata? N'ihi ya gawa na Facebook, ị gaa na Facebook jiri capital letter DECO FM. Click ya kpam. Ị ga-ahụ ebe Uchenna Clever na-ejiri nwa ojii ya. Ebe nwada nwoke ọcha Clara na-achara nwa ọcha ya. Ilezi anya ọfụma ị ga-ahụ eze mkpọga nwada nwoke ọcha Clara. Ipe yikwa attention nwune. Ga-enwe ike hụzụcha anyị nke ọma. N'ihi ya, gbalịa gaa na Facebook kiriwe anyị zibatakwa n'ozi gị ebe ahụ. Ị bọọla chi ye? Abọọla m chi Uche n'ara godrenu. Dịkwara gị nọ? Ewu ụlọ abakụrụ ezimokoro dị na ha ji akpọga. Ịbata na ya ọ gbara nkịtị nwee ike na dị Tinubu nne ya achọrọ iji megha ihe niile anwụ niile mgbu niile a Peter Obi si gị hazi obodo a. Uche ka mgbalị kewe eziokwu ihe awụ ihe ahaziri ahazi ihe awara nji mecha ihe awara nji. Bụrụ ya biko ya ewutekwala gị o wee bụrụ ya nwene circumstances beyond our control. Ọ bụ ihe ndị oyibo na-akpọ ya ị bọọla chi ye. Nke a kpochapụla ọ n'ebe ahụ. Ụtụtụ ọma onye eze. Ụtụtụ ọma Clara nwanyị ọcha. Ụtụtụ ọma onye eze, ndewo. Ya daziere na ezigbo mmiri na-asụ n'ebe anyị kemgbe abalị. Uche Nwagọdụ. Ihe ahụ setọp ndị APC chọrọ ka ha were Goodluck rụọ vootu Peter Obi. Mana Goodluck ama ha na ihe wee wu onwe ya n'ala. Goodluck nwere ugo na Naịjirịa ugbu a, even n'Afrịka. Mana ọnwụ na Goodluck kwere ihe APC ji ka arụ rụpụta Peter Obi na a ga-akọtụ akwa rizọt ihe a ga-ekwu na Goodluck ga-aga mgbe ahụ ọ wụọla onwe ya n'ala. Ọ bụ na Goodluck ga-ekwenye ihe King kwuru na ya ahapụghị ihe niile ha kwuru. Onweghị ihe ọ chọrọ, gịnị ka ọ chọrọ? Onwe ego ka ọ chọrọ ka ọwa aha ka ọ chọrọ. Ya sọpọtụ Peter Obi South na South East ajọghị aha together. Because onwe ihe APC agbaala mbọ all round ịchọ ihe a ga-eji rụpụga Peter Obi. So Goodluck a na-eme ya advice as a king ya stay clear support Peter Obi. Ya gaziere n'ụtụtụ ọma. Ndewo ya gaziere gị nọ onye eze ịbọọla chi ye. Eko F-man bọọla chi ye. Ndewo. Uche na Clara ekelela m nọ. Anyị ekelela gị ndewo. Ọ Peter nwafọ umekwu na ngọkpala. Asị m etinye ọnụ ha na-ekwu n'okpukpe a. Biko Jonathan asị m mmadụ ọchị enwere ha cheburu Nasọrọk. Otu a Naijiria dị ugbu a, ọ Jonathan domara Naijiria, o so doma Naijiria bikọs ọ sị na o jijiri ike mgbe ahụ mechiri Buhari agala iwere ọchịchị Naijiria. So ịtụga o nwere ha chefuru Nasọrọk, ọhịa m sị mmadụ ọkpụkpe ya. Biko ya na-achọ ebe ochi ya jee ihe ụmụnna ya je nọrọ ebe ke ebe ahụ. Biko ya jisie ike nọrọ ebe ke ya hapụ ihe nye Peter nwanne anyị nwoke ọnwụ Peter Obi onye bụ ihe ọma n'obi ka ọ baa Nasọrọk bịa mejie Naijiria. Ọhịa nchimekwuo ya gazielanu. Ndewo ya gaziere gị nọ Clara agbapụ ya ọsọ na Facebook anyị. N'ozi nke a si n'aka Pastọ Godwin Okorie
uchekwa pastọ ihe o dere pastọ Godwin Okorie si World Bank Estate ọ sị here Almighty Clara nwoke ọcha na oche ọwa anyị nwa hi ọ sị n'okwu akpụ n'ọnụ na good luck na ya biko o jiri nnọọ nwayọ jibe onwe ya bịara abịa wuo onwe ya n'ala na ihe atụmatụ a bịara nnọọ tụchaa kpachaa nkata ahụ ya chọzi ịbịa nnọọ were ya tige na ụwa ọ dị ego ụmụnna ike gwara ị bọọla chi bọọla chi uche nwanne m gị na Clara ụtụtụ ọma ụtụtụ ọma aha nwoke nsili echi n'ihe agba na-akpọ ihe m chọrọ ikwu na ihe a na-ekwu na Jonathan dịka onye isi gbulara ego ọ zọtara n'ụkwụ o luzuru mgbe o kwesịrị ịnara sekọnd tenọ ya na 2016 ya nwado ndị sitin prezidenti Naijiria nọ n'ọchịchị anapụ ya ọchịchị n'aka so ọ gịnị ka ọ na-achọ na ka ọ bịaba ghera Peter Obi aja na garị o nweghị ọ ga-emeli Peter Obi n'aha Jizọs amen. Ọ dị egwu o ruola n'oge nke a ị bọọla chi ị bọọla chi Uchenna na Clef ọnọ ụtụtụ ọma onye m na n'ụlọ ya chifu onye ji ahụ Uche akwa si no hurry in life abịa ha confuse or side delay is dangerous akwụkwọ hụrụ okwu abụọ Jonathan na-eme anyị ihe Jonathan achịgịla chi juru afọ ya sịkwa no hurry in life ya pụọ ugbu a ọ bịara ọ delay is dangerous ka ọ bịara ugbu a biko gwara m Jonathan ma ya wụ na ọ ga-anụ ihe m kwuge gwa ya na nwaanyị na-ere garị a na-enwe signboard o wee bụrụ ya Jonathan eji m n'aka na ị nụrụ ya nke ọma garị Jonathan asị anyị gwa gị na garị need hụ signboard to sell o need hụ advert ka e wee nwee ike rewe ya ka ọ dị ka ịlọghachi n'ekwentị anyị ị bọọla chi abọọla m Uche nwaanyị obi ụtọ anyị dị nnọọ mma ndewo Uche gee m ntị enwere ihe m chọrọ ịgwa gị mgbagbawa m ime iwe onye ke m achọrọ m ka biko gbalịa oke ị nwere ike maka ụmụ nwaanyị emeela mitin ị na-akwara m chia ledi ha maka ọgọst mitin a ngwa mee ka anyị kpaa anọ ka ile m ị ga-edenye aha Clara free ana m eme ya so beti ihe mere wee akpọrọ gị ahụ ka ị kwere nkwa sị ị ga-azụrụ ya akwa ha na plan ibi n'ụbọchị taa ha sị ha ga-eme plan maka gị beti mara na mmemme nga ahụ na-ekwesịrị ka ọ ga-ekwe omume beti ihe m sịrị gbalị ya ụkwara m ego akwa ha pụta ga-egwa m ka m nye Clara akwa ọ ga-eji mee dị ọgọst mitin enye na ya ọ ga-awụ nletu anya to my personality iwe onye eke m nwe nletu anya ọhụ Clara ihe m na-agwakwa gị biko gị kọfata Uche small thank you so much ana m agbalị ịma ihe m na-agabiga ịgbalịga ka iwe ezigbo nwaanyị ịwụ nwaanyị eji aga ndewo 1000 years ka m tezi ọnụ na ihe ekwuru ịhụ na biko gwara m good luck na kemgbe ọ gara ọ bịara akwa ebe ahụ ga-aha ka chibọg ges chiri bido ndị Awụsa akpagide ya ahụ ya hapụrụ ha ọchịchị si ya biko ya akwanyere onwe ya ugwu achọghị m ka ọ ga-ebe ha akwa ebe ahụ bikọsi ndị Awụsa enyekwala ya klọs so o nwere ihe ndị ọ ga-emekwa ma ya bịa enwekwe ka a na-enye ya biko otu ugwu akwanyere asị elder statesman ya ejiba n'onwe ya ka anyị na Peter na ndị Naijiria na ndị APC ka akụọ ya bone to bone na ụtọ ga-ya biko ya ewepụgo onwe ya na nwaazị obi ụtọ gwara ya ya dịrị ụlọ mma dịkwara gị nọ nwaanyị obi ụtọ na Facebook anyị n'ozi nke a si n'aka Dr. Mrs. Mmole bara ọ sị hụrụ ndị a ekpe naghị ekpe nkwekpechiri ịdị na-ekponyere Peter Obi na-ebutere ya ọgbachi mana Chineke agaghị ekwe ha na Jonathan ya biko adabakwala n'ọnya niile ha na-esi ya ekwekwala nnọọ ka ha were unyi
lee personality ya metọọ ya akwa ị na-aghọta na nke a ga-abụ the greatest mistake ọ ga-eme na ndụ ya ma ọ nwa pụta ha sị na ọ na-azọ họpụ onyeisiala Naịjirịa n'otu mkpụrụ okwu ezuola onye ga-ama ihe ya amara ihe otu okwu Clara ka enwee ike n'ozi nke a si n'aka Ichidbes ọsụtụtụ ọmauche na nwada Clara na Goodluck ya jimajedu n'aka inwe ike were obi anyị tewe ebe anyị dowere ya gakwa n'ụtọ ihe a votu anyị ebe anyị One Direction n'ozi nke a si n'aka Bright ọ sị ụtụtụ ọma my wonderful people ọsị uche na Clara nke ewu eziokwu bụ na ha chọrọ iji Jonathan lee votu ndị South na South East ka eyi ụzọ abụọ ha ga-etere ndị chọrọ etela Peter Obi votu ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ na ebe a ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ a n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala nga ya